subscribe on Good Movies TV. They are dancing. They are three boys, two girls. I want to join them and to make them see. Join them do what? To dance. No, say this thing is cultural music. Yes, it's my hobby. I want to join them. Which your hobby? Guys. No, it's not fair. It's not fair. I have my phone on the bank. Lebe we mega echiga abale saga ganta agacha. Be meraka man. Echiga abale so no gara anyi ko chare ba ya kejala popo. Bibe di kike da we meme. Gunele nya be adwa wa ayi fuara anyi sineka. Sule wikibe o echara anwo. Anyi dele chawa anyi ibo no bo brife kwesi. Adasi beke gunugbo ma oke mputa anwoko andele kanya obo bribe kwesi alege tekendo bogre nye efop obododo oyibo no ba ndele kenya ntadado asle ai medabo unwokoro nkpokpo bundi isi ngokoro nkpokpo eyono lenta ai medan negwe ba nta nodokwa ge ihu nwhra anyi logbo na bodu kwa bidiri o awa to famel agba kwa be government so ala o za sunya na ma jibe munda ni fe obuku ta spoga ma agwo bi velile bi ve meje po daga ma be guda bonyis ga ma ba nye mi hon lawa tuba kwa pa no godo na ga ngutu na o za sunya fu nwa ga nko ha ife bi ma na gbali me nkpokwaye na be ta ga ndra ibe onyishi ogbola no ga me gwa wiki mi dukibe da won em da bo ofuru mi ke ga no mare meda bodu bribiri le aye prunde ish gamari game bon adak work icha da ka venya kwa ngene isi ago owe owo kan jo daro bolekwa mbo budu bribiri eme ntanta ehu de bola chisho pa gibe ma lo chisho pa ntu gamda gwada bo onyi shi ndogbalana ebe koble ndị Igbo granyanyi ti nwe do na ebe yi kai mera kai mara mo gbala na nwe ibe ebe pakale wutu a be chodre beji tu a kabeke anta ndokwa ga ewu nwhuru anyị logbo liba anyị emekwa nta be gweda bụ adaka wa gweda be kara ejekwa jefu eze mo ga anyị makpo ibe men la anyị tamadibe menu no gbashigi ngwan ana ma bifu anya jekwa nwunem Hata daj. Ngwa no gbashigi anya na gbashigi no gbashigi
mo. Anja ga akọwatara iwe menu. Ndị obodo ga anja. Uwa kwebe aje shikubi ala onwe nya afọ. Aje shehi adwa ebe onwu shehowa. Akalefu aje she ibe mbam. Nke mbam do eto. Ne ala chishop. Oya ba ga anja futan. Le guda kanya mozo. Ka mari we mele imo obodo ayo no. Kwa eze mo. Nwata bụ nwata lebi profia. Nwata nunu pata na ata pa gedi aite me gedi egwonu iwe nunu bunuga ka nwata Eze mo. Ora heshi humuza nyeshi ga nwata na buza akara nyivi. Makari unu alune ne si budoka nushi budoka unukujari unujege po unujege onye bike bunu emekura nice ababu na ma ka mato no no Ah. Oh, anya na jujus ga anja anje. Dana kunu sunu dobe nwata. Akwa ka ba njebero igbudu na tai nwaton. Roba u fekere ka ba njebero igbudu na tai. Eta me kwa kopi eshi. Nta, ihe ma igbudu te ihe ma nwata. Me ibu no kwa anyị jebesi ibe. Anyị je kọta kpọ ime ọsọ ali lo bụ nwede ka anyị jepu nwata ma bụ ibu. Ọ bụ nwede onye boge ga sụkpọ no ga gba ntu chọtara anyị onye. Iche ọnụ. Onwekwa onye ihe ma ga anyị jekọtara ga anyị jeria. Ibe mfara ibe anyị kwesịrị ime lashịla ezo mmụọ achọta nwata obi ta njefe ezo mọta nye mara ga anyị eshime ọtọ dị na anyị ka anyị jefere eze mebe ya achọta ya ebe nya ahụ Ngwa anyị je jefu ndogo n'ugbo ma anyị ga anyị akọ ka anyị n'oke ya dara nọ na Akwa ma go no me shepu nta anyị kwọtapụta nwe Kwa ngwa ya. Ochiono da nwa alụkwa.
denka kwarunu ekune gidu kwashi mbo krikri bagbaji upfo setar gedeli mba ga nyime ile nyigo pokreke poko kwasha nwe ihe fete fade pete rekube janja bleku bodo nzuri akyon igine gedu kwashi en mare ekune de gedu kwashi ini ya okoro ono e bogre batasi ya kwa ya wobo isi atop dodo ekune gedu kwanya non mare ekune gedu kwanya makwalozo ba chonanya nolo fanta nushi ekotarun nolo fe fonta unushi ekotarun lo na hama waton no wangwa anya ala Eo. Godo. No gbe siga. Ichano. No gbe siga. Osiga nshi ekotara. Osiga nshi ekotara. No gbe siga. No gbe siga. No gbe siga. Nuanga. Oka pra kwa. Oka pra kwa. Eba brawa. No da kai na po. Ayele. No da kai na po. Ayele. Ekozomo. Loda. Nduta kishunu. Brand da kishunu. Wonye nacho. Ndo wango kapra pa. Ndu biberiano. Nja ta ku ndu ta ikor. Eze manu kwa bribrio. Nja ta ku ndu ta ikor. Wa be wa ka ta pa. Eze modu bribrio. Eze modu bribrio. Wa ka ta pa. Eze mo abe bo atatu. Gudi aka ko to da. Ngwa, no pete ganje. No la fa ta kunu so we kunu. O ga no ye ko na nya. Onyo da na la ta go. Ayele. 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 O ka pra pa. Ono wamba. Hey,
Wait a minute.